Jabot Tungelo, Nenwetv, Nenwe Budulalo Moromo, Ashimo, Eri Eriquelo, Nashi Konye Chiru Yazaro, Yadrunyukuma, Drinitamas Lamboma, Dibe Yivomi Hulazo, Ekarle Camboro, Ashim Kamgo, Vogotungeta, Botunga Saturday Avieke, Brunkburobosi se, Lamalabonwa Kiri Lana, Bokoro Mwishi, Dibe Bunenwe. Lama la boko puro le bole kandi beke onye de kubu nwulu Mr Chukwubuike Aju ka ejikwa eze mo maro bụ nwata ụmụole gwụrụ ụmụ atụle eji oke eze na-enwe lọ na Abuja gara ya ọvọ ji ka ete dọrọ na-enwe m na-arịọ Ivoma mere onye mere ibe ya ekiri gbakwara m ya gbara nwunye di m achị m na ele azụ gabala m ga-abịa ele kpata ekule ekele kpata ha ye ụzọ ya bụ ụzọ bụ ụzọ nkụ ele adịghị echibelechara agwụ ha agwụ na-arịọ ndụ nwoke ndụ nwaanyị ndụ mmiri ndụ azụ na-achịcha ma azụ anwụchi egbe bere ugo bere uke chibebe azụ nke aka sara makara nga ọlaebe azụ na amụta nwoke amụta nwaanyị ezigbo mmeke ha zụwa elewa ihe nke a iletibu nkwele ọnwụ eji manya akpọkụ Chineke nekere igwe ka ala akpọkali na-enwe obodo lalụ ikukwulu ọgalugwureve jiri na-enwe nji lasha amata njichi ụmụ na-enwe niile oge rugwe ha bepara jila atala ogbe sa ebe mmeke ha atala ibe sọzọrọ ya hụla mkpụrụ ubu rọjararị nwe ka enwe ụdịkwenye onye sọchawụrụ ya ewechi ike jọọ ya o ji ekwe nwere ejiji ma enwere ejuje ya na nwere onye hụ mere njọ erilekwenye eji mọjọ nwarive aka krive nwe nwere nsogbu na-enwe niile nwere onwe na ntọfụla egbuola ndị niile ka ji ọgwụgwọ nsọ le ọgwụgwọ nsọ ndị niile na-ekwe ọya ọrọjọ nwanyị Chineke na-ezigbote ngọzi la mvụli elu la nkwado n'isi ụmụ na-enwere ụzọ bụla nji akpativa na eribe ụzọ ọma ndị la aka ọrụ ugbo ndị la arụ ọrụ aka ndị la azụ abịa ndị la amụ abịa ndị la amụ ọrụ ndị la agba bọị ndị la eji agwa ndị bekee ụdị ọbụla ndị ajọkọbere sekretari ụdị ọbụla ma ndị kelọrụ ndị ezumike nka ọbụlajọpụka niile ọragbanye goji ugo ụjọ nwanyị Chineke nna na isi ka jesu ụmụ na-enwe niile bụ ndị la azụ ọkwa dị iche iche ọkwa aka lechọta anya mana steeti mana nchịkọta ọrụ ọbụla Naijiria makwazila ndị ike lokal gọọmenti na nga ọbụla bụ ụmụ na-enwe na azụ ya bụ ọkwa achịmve ejere na-enwe ejibe akwa ihe ha azụ mee ka enwee mvụli elu na ya bụ ọkwa ka ọ gbara ha ga ọjị ugo laa egwu ife na-ejere na-enwe jikwa mmiri na-enwe gbara ọla ego ego na-enwe niile mejọpụta ụmụ na-enwe jufere eji ọmụọla eji ma jife ndị ụgbọ mfe ndị onwe ọbara jufere ndị toro ofere ekwu ofere ya nye ụfụ jefere emekpe mbụlanchi ebe mbụlachi evi were ifere nye gọzie ụmụ na-enwe niile hashmif n'obe eji mee ya bụ ụbọchị na-enwe nke gara aga bụ na-enwe de ka emela Abuja rụba mee ka ọ fọrọ ọgba gọzie nke ọbụla na-enwe vụrụ onwe ya ka mmadụ onye vụrụ elu ihe ka enwere eso bịa ka ọ ya olugozi okwu ya na nga ọbụla itiri aka bụ ka ọma ha sị ma ifeọma jere niile nchegbara ibe na ifeọma fụtakwara niile egwu ọnwa ha sịkwa m ngọrọ nwata na enwere atọ ekele dịkwa abụrụ etiti ya dụrụ ụmụ na-enwere mmalụ eke dụrụ ụmụ na-enwere mmalụ orie dụrụ anyị niile na avọmara nkwa anyị niile ise